Can't run from me. Look, big energy. But you that, no go. Your big I beg. I never enter gear, but shift I beg. So my aim this year is infrared. When's the last time I missed my guy? Forget. I know you can tell from the confidence alone. Anywhere I sit, you know that's already a throne. Everybody talks, but be careful with your tone. Many have the number, but I only pick the phone. So So that big energy. what you do that? That shit's on all they see enemy. I don't see nothing. It's like oh. Big energy. When I come to big energy, that shit's on all they see enemy. I bet that you heard. I know they from gangster, only big energy. When I come to big energy, dark shades on all they see enemy. I bet that you heard me. I know they from gangster, only big energy. Big energy. Big. Okay, guys, thank you. Good morning, good afternoon, good evening, wherever you're watching from. Please like, subscribe, and share. Right, hit the subscribe button right here. Check this out. It's on Amazon.com. Hip Hop and Igbo Culture by yours faithfully, Martin Panish Quickly. Right, Europe. Dialogue. Check it out at St. Teresa's Catholic Church, Omonia. St. Michael's Catholic Church, Abacha too. Thank you. Dialogue. They want, I did, they fall cool, but I aim for the head. Put my heart into these lyrics, they hit you like lead. This one is When the lifetime, when the lifetime. Can't calm down this energy, you never see energy. When I come through, Big energy, dark shades on all they see enemy. I bet that you heard me. I know they from gangster. Oh. big energy. When I come through, big energy. Dark shades on the see energy. I bet that you heard me. I know they from gangster, only big energy. When I come through, big energy. Dark shades on the see energy. I bet that you heard me. I know they from gangster, only big energy. When I come through, big energy. Dark shades on the see energy. When it come this far, come this far. And gentlemen, tighten your seatbelt as we take you on this smooth ride. It's the morning drive on 103.5 Ebona DFM, keeping your morning engaging as we take you through the smoothest ride on radio. From 7 a.m. to 9:30 a.m. Getting your morning inspired, be informed. Let's interact only on the morning To Friday from 7 a.m. to 9:30 a.m. on the morning drive. 103.5 Ebona DSM. La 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 la. Yeah, boy. Hmm. Oh, oh, oh. Yeah, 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 yeah. Two. La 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 la. yeah. Eh, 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 eh. In my heart, I'm singing a song. Good. Tell them. Look at me now as I travel and run. In my heart, I'm singing a song. Yes, I once was weak, but now I'm strong. I fully recognize the Father's plan. To be in this world and not of this world. That's the way mankind should live. Oh, yeah. Everything we do, I say we should think positive. Even the burdens will lighten our soul. Yeah. And that's the way I will live my life. The little I have, the more I give. Oh, yeah. To free myself of material yeah. Depending on naturality. Yeah. I'm a good soul. I'm trying to intellect, trying to overstand this thing called life. Yeah. I'm a foot soldier trying to teach the land, teaching everyone about just know. Where are you going? Where are you What going? are you running What to? are you running to? To make a dime for another a man. Oh, no. You press your cream. You have your youth today. To let them know you overstand. Trying to teach them. Yes, it is what it is. It's about time. And this one coming from Luciano this morning, Foot Soldier. Moving on. Yes, it is what it is. We are foot soldiers trying to teach the land, trying to tell everybody about God's love. At the same time, trying to figure out what this life is all about. You have to go. And there is no other way by which, like, we do this by, spotting the impianyarism. That's the way we do it. You have to go. And it's about time everyone at the 103.5 FM for Big This Splash to unfold this morning. Yes, it's a time when we get to celebrate you. Celebrate, anyone around you we celebrating this morning. And this is how we ball into this particular edition of Bit This Splash. Ọkwa na ụmụ nwa ka a na-akpọ metalụ. Mo bụ classic. Yes, I had to go down and call this ka o si adị this morning now. Food soldier. Yes, asị na onye bụ, volunteer director or the volunteer coordinator. Emi nọkwana na anyanwa na onwe ya bụ, a coordinator n'isi onwe ya na anyanwa bụ a volunteer. Nọ na asị ya ọkwa ịfụ ndị a niile volunteer inyere ya aka n'ife a. Jide fa, take their charge of the situation, make sure na ha na-eme ife anyị kwu ka eme on a very good day. So agbakọtazie na-ekwu, yes, I'm a volunteer, nyanwa sị I'm the volunteer coordinator. Onye ọbụla echekwa na nyanwa bụ coordinator, na nyanwa na onwe ya bụ volunteer without knowing na on a very good day na ọ na-anala ego why na ndị ọzọ just volunteer ka ha bụ n'isi onwe fa. Akụkọ otikpọju, a lot of things to talk about n'ụtụtụ agodo. Yes, a na-ajụ ajụjụ wee na-asị, why is it that the rich, pretends to be poor in order to stay rich? Yeah, the more ha na-get richer, but the poor likes to pretend to be rich and then ọ na-get poorer every day. Ka ife befa on a very good day. Black people na-eti mkpu nna na ife anyị na-ewin nke ikpeazụ a ọ dịrọ mma na ife anyị win nya anyị na-ewin waga all the time. Asịfa cool unu down. You people just look as if you're winning. You are not winning. Na ị na-anya ọfụma on a very good day, no Armani na-ewin, Louis Vuitton na-ewin, you are all those brands n'isi onwe fa. Or black people nwe mba, all white people nwe, mana all black people na like issue off n'isi onwe fa on a very good day. Even onye white nwe ya nọ esokwu eyi ụdị eyi ya bụ design si black people arụ ọcha jegolo ya bụ ife, plus white na-esokwa eme ya. But the you know the lesson there is the fact that the rich pretends to be poor, in order to get richer every day, and the poor likes to pretend to be rich, then ọ na-get poor every day. Akụkọ otu kpọjụ nwanne m nwaanyị efuli otu ahụ o si wee dị n'ụtụtụ a. Don't you think it's so? Ọ bụrụ otu a ka o si mmadụ ọ na-apịasu ya yiri agbada o ji eboro eboro na-akụsu ọnọdụ a na ospe ego ọ na-asị, why is it that ndị na-asa abụ ebe a na-asa abụ ọfụma, mana the rich person nọ nya na nkọlọ nya nọdụlụ onwe ọ na-ekwusi okwu ike? A lot is happening. Akụkọ otikpọju. Ịma na time ọ bụ yotago n'ebe ọ na-adị 103.5 FM. This party right here is your party. You get involved, we celebrate you. Yotago ka o si adị this morning. It's about time to celebrate you. You know what to do. Send SMS or WhatsApp messages on 080 9666 1035. We name and number of the person you want to celebrate right about phone. Yotago. Yes, we are going to start off the celebration right about now because today will be the birthday of Alec Baldwin, American actor, writer, producer, and comedian. Born May 6th, 1954. Ọ bụrụ na ị na-follow Yotago SNL from time to time, if ebe ọ na-afọm ka onye ahụ bụ Trump, ọ na-ekwu okwu, ọ na-eme ka onye ahụ Trump, Yotago, ọ debe aka, ọ na-esekụzi aka, Yotago, ehe, na-ekwu ihe bụ ife on a very good day. Akụkọ Otikpoju. So we celebrate him this morning. He was born May 6th, 1954. And I say again, happy birthday. Yatago, this man mere ife gbasara Trump n'isi onwe ya so much. Na so many ụmụaka kịta na America na-emezi ka Trump. Ya enwe nke afọ yirisia suit. Yatago ya na nwanne ya nwaanyị na-akụzi. Nwanne ya nwaanyị abụrụ Yotago abụrụ Kezemafia Clinton. Ya nwa abụrụ Trump. Or say, let me tell you, we are going to win the election. A lot of things. Ị na-enụrụ obele nwa n'afọ m ka onye ahụ bụ Trump na ọgbọkpọ obele akụkọ otikpọju. Now, the next person I get celebrating n'ụtụtụ a wee bụrụ George Clooney, American actor, filmmaker, and activist, born May 6, 1961 in Lexington. This is one of the actors who go, so bolo, ambassador for United Nations in the early days before I don't even about other actors may get involved to be ambassadors for United Nations. This in particular individual worked got a lot of ideas in Yana United Nations, so now work on a very good. So, but this morning we are celebrating him. He was born May 6, 1961. And I say again, happy birthday. Yes, Akoko Otikpoju. Yes, the next person I get celebrating n'ụtụtụ a wee bụrụ Naomi Scott, British actress, singer, musician, dancer, born May 6, 1993 in London. And I say again, happy birthday. Yes, it's unfolding. Get involved. Can I celebrate because I did this morning? Yes, the next person I actually celebrate kịta bụ somebody propound go a lot of laws over time. NNF, you bụ a student of physics, or a student of chemistry. Sometimes ị ga na-anụ, Sigmund Freud. He was born May 6th, 1856. He is Australian neurologist known as the founding father of psychoanalysis. N'isi onwe ya, I ama propound, what's it called? Ideas, and they propound the theory. Asị gị nnukwu maka, the theories of Sigmund Freud. Onye aka anyị na-celebrate this morning when I say again, happy birthday. Yes, it's posthumous, but we have to celebrate greatness. Today is also the birthday of Tony Blair, former Prime Minister of the United Kingdom, born May 6, 1953 in Edinburgh. And I say again this morning, happy birthday. Yes, it's unfolding. The next person I get celebrating keep as well as, social media, the internet, a lot of buzz over him. Manokuro Pim. Ọ bụrụ somebody a link to, ife na-eme, with PDP nke ikpeazụ a a na-akọwa ịghọtago na the man maka o si adị n'isi onwe ya, mana this guy is a very good American rapper and activist. Ịghọtago, he goes by the name Meek Mill, born May 6, 1987. Na ya na-asị ya gịnị n'ụtụtụ a? Happy birthday. Yes, the last time afọ ya n'Africa, o bu motorbike na-akwụgharị Ghana niile, osi street ọgbaba na street nke a, ọ na-etiso mkpu na-aṅụara aṅụrị because na ọ mana ọnya ịdịrị ọfa na America na-enwe ike police ejide ya. But it is happening. Anyị na-celebrate kwana ya n'ụtụtụ a ka o si adị right now. The next person I na-celebrate this morning, otebe aka ebubalia in yotago ehe, because na amelia accused of yotago ime ịlụrụ aka otu osi kwesịrị isi wee rụrụ ya bụ aka, but nke ikpeazụ o belugo onwe ya nọdụ n'ụlọ nkịta. But he is a legend when it comes to football. When you talk about Barcelona, a lot of things o mego over time, Brazil as a country, a na-agbasi bọọlụ ike n'isi onwe ya. And this morning I na-celebrate to go there. He goes by the name Dani Alves, born May 6th, 1983. I na-asị again this morning, happy birthday. Yes, ọ dịgokwanụ ka oge esi dị. You go get involved. Let's celebrate you this morning. Ọlụgokwanụ ka o si elu kịta afọ anyị ga-abataba Naija ka anyị celebrate ndị ike, ndị ike na-celebrate this morning. Mana anyị na-egbuchagolu Chukwu Okike abịa ma the one who made it possible for us to see this beautiful day. Na-asị apapa nekwe ya chocho mpa ịghọtago ọbụla believe na ọ na-eme each morning does not mean not the very simple, not the easy. It is not easy. He is the one who made it to see this day, so anyị na-egbuchali ya kịta afọ na-asị apapa nekwe ya jide a na-egbuchakwa ya si na-egbuchagolu kịta afọ. Yes, enwere a lot of people na-abụ hapụta fa na-ehelu the devil, ịghọtago, hoping that na o nwee ka o esi melụ fefe. Ịmagonu ndị ya abụ apụta na-asị na ha chọrọ ibute ike. Kedu ife onye a mere wee bute ibe ike a ọ na-espend ego a? Ee, ọnụzi akụkọ nụkwa backdoor backdoor stories. Ọ na-anụ na enwere ebe eji eme ụmụ ife ritual a ọfụzefụ na-etusife afọ ike because no feel n'otu a ka anyanwụ ga-esi wee mee ike ya n'isi onwe ya. Onweze ka esi wee nye ya, ịghọtago, gwa ya one or two things ọ ga na-eme, ọ na-eme ya na-akọwa, ịghọtago, na onye a ga-enye ya ya bụ ego na o ya ebute ike very soon. But the thing is that a lot of people don't even know that the devil cannot even help his own people. He cannot. A lot of people, I have go a lot of people believe that from time to time. Nwere si ụmụ ife frata. Ehe, ị mara na-ekwu okwu rituals a na-ekwu na-ekwusi ike. Ị mara na onwego ndị get involved mesịa still or work. E nwere ike na ị na-afụ ndị na-spend ego ejuga ajụjụ kee maka ndị nke na-asọsidịrọ. That's why you see, you that poor person na-eme ka ọ bụ nyanwa bụ the richest person. Ọ na-eme ya from time to time, na-eme ya because no feel yotago na ọ dị connected na ọ nwere nke nwa and all of that na ọma nta aka kịta ihe o mere aga n'iru. But the thing is that if the person ọ na-practice kwa that deceit for years, still remaining poor. Ọ yesterday, oh, these are realities that we you know we kick out na ya na-eti na our mind, not just if I na-afụ the glamour, yotago, ehe, na onye nke a o burukwa mahoma ji budapụta and all of that. Kee maka ndị mesịrị ya still ma na-amụ ọkada ha nọkwa akụkọ otikpọju kịta afọ ụwa ya abatago Naija kịta ka anyị celebrate ndị ike, ndị ike na-celebrate this morning ka o si adịgodo. Today is the birthday of the rapper who goes by the name CDQ, Nigerian rapper, born May 6th, 1985. I announce again a happy birthday. Yes, get involved. Send SMS or WhatsApp messages on 08096661035. Let's celebrate you this morning. It is celebration galore up in here. Yes, this morning I am with a message in Kasi Naka Esther from Iftedunu. Always say good morning, Metal and Classic. I'm wishing all the celebrants a happy birthday, long life, and good health of mind and body. Also, I want to use this medium to wish you, Metal, and all fathers all over the world, happy Father's Day is happy Father's Day in arrears. Esther from Iftedunu. Yes, thank you so much for joining us this morning. Yeah, so all the go yesterday. Yesterday was, Father's Sunday for Catholics all over the world. Mgbe na-ajụ ofu igwe wee na-asị ya gịnị mmelụ na olukwa na mgbe a na-eme Mother's Day ọ na-akpọtụ akpọtụ na-azụ azụ everywhere, Mother's Buddha everywhere, mana oluo mgbe Father's Day o nwere ya ama na a na-eme Father's Day n'onwe ka isi wee jetu nso n'ụlọ ka ekwuchata ya. Ụfọdụ some days sef ndị ụkọchukwu echezọla sef na Father's Day ka apụta nsị a. Kedu ihe na-eme ya? Ọ sị m na ihe na-akọ ọsị a bụ na ụmụ nwoke tiri aka na a lot of things, na nwoke na-eje akpata akụ, nwaanyị na-eri akụ eri. So na nwaanyị nke ya na-akpọtụ because na oriri ka ọ na-eri nke akpata. Yes, wee nwa amazụkwa m nwanne m nwaanyị otu aka isi wee fịa asị ka ọ sị ifuru ọ ị na-amụ akwa na-amụ Latin again iji gosi na ọbụla asị ka ọ sị. Anyway, ọ dịgokwa ka o si adị this morning. Ee, akụkọ otikpọju dị ga-celebrate kịta wee bụrụ Adewale Ayuba, a Nigerian singer. Well, he was born May 6th, 1966 in Ikene. So I now say again this morning, happy birthday. Yeah, all the go ko say maybe you don't know. You malo onye na-akpọ Ayuba. Ya apịalụ gị yotago ọhọ ihe koko mbilo. Ị pịabagodi ya ka o si adị this morning. We celebrate him. So get involved. Let's celebrate you too. Yes, today is also the birthday of Ojo Madekwe, a Nigerian politician born May 6, 1945 in Ohofia. Onwembe, this particular politician, I think he was during the Goodluck administration. God said that Nigerians should, get bicycle. They should buy. Mgbe a nọ na-ekwu ife fuel subsidy izi a. Sị na ndị a ji nwa go bicycle, ka ife befa. I think he was the minister of transportation then. Ndị mmadụ wee sị ka ngwa agolu bicycle nke gị. What is it? Na minister of transportation apụta ka ha na Nigeria sị na-atụ onwe fa aka golu bicycle mba ngwa golu. So but we celebrate him this morning. He was born May 6th, 1945. Anyị na-asị ya gịnị? Happy birthday. But ị nakwa ya n'ife okwu aba na mmadụ na-azụ bicycle from time to time. O nwekwa idefit onye a na-adị o. Anyway, go ko si adị. It is unfolding. And right about Kitafo, we must proceed. But before we proceed, asị na ị na-ene anya onwe ka esi wee nwee storm kịta efi na essence storm n'isi onwe ya. Efi ọgbara ọsọ na-agba n'ebe storm a adịrọ. O nwere another thing na essence kwa storm ọ bụrụ bull. Bull sense ya bụ storm. Nyanwa agbalụ na-eje ebe a dị storm nọ n'isi onwe ya. Ka lesson anyị ga-amụta from it. Lesson anyị ga-amụta n'isi onwe anyị bụ na mgbe a ọ bịa dị ka ọ dịgo difficult na ife na-abịa kịta na ịmara ka ihe esi wee treat ife dị na ya gbara ọsọ jekwu datin ka nkịna apịlị ya once. Akụkọ otikpọju. As we proceed to give you what you need, satisfaction nke dịgodo mbaga guaranteed. It's time. Let's get ready to rumble. Akụkọ otikpọkịrịkpọ yọtago nke bigodo na-akwasa n'ụtụtụ a. Ebe ife na-eme at a time na Mr. Peter Obi jelo ije je tour isi thank you tour to Nigerians in diaspora ndị support ya motion dị on ọ na-eme ya bụ tour. All of a sudden na wee kpọọ ofu mayor si atụọ da mbịa ka isoro kwuo okwu. Mayor mmakatazie ọ na-afụ Peter Obi ọ na-afụ Mr. Tinubu at a time o nwere okwu gasị ndị mmadụ na-asị ka ihe na-emezi this mayor. Akụkọ otikpọju but akụkọ nke izi anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ akụkọ gbasara ihe Chineke melụ. Ọ na-abụ ihe na-eme in this lifetime yọtago some days ọ dịka Chineke anọzụ nwaghari nne ndị mmadụ na-adụ ịdịkwa sure na na-asalapụ n'ọnọ ee onwe mgbe elu na onwe mgbe ife ya emelu ogosi n'ọnọ ehe ọ wee bụrụ na o nwelụ yọtago ndị kidnappers jelu na Ondo steeti wee kidnap nwunye pastọ na other people like other three victims ha kidnap n'isi onwe fa. Onwe ndị pastọ obi ada adị mma n'ikpe ekpere ka m na-agwa gị. Enwere ike mgbe pastọ ji wee bata wee sị ya they kidnapped your wife ọmụọ hehe iche na-egwuregwu obido charabush rabasakatobush iche na-egwuregwu a na-apịa ife a na-apịa mmadụ sọngwa ịma mma na ọ na-apịata mmadụ. Ọ wee bụrụ na ndị kidnappers a kidnap nwunye megidezi ife wee napụ ụla yọtago ehe laugbuo ụla ụla miri emi ụla ahụ yọtago Adamu lawo ewe kee Eve. Ụlọ akụ ọ na-alawụ nwunye pastọ wee tọnyesị ife kele ya n'aka yọtago ya na ndị ekidnap ya na onye ọbụla tido once kidnappers ka na-ala akwụkwọ ụlọ ahụ mana fa elugo befa as I'm talking to you now. Is there anything that God cannot do? Nwanne m nwaanyị kedu ihe ị nwere ikwu ka anyị wee na-aga n'iru still? Yes, ọ gosiri eziokwu na Chineke nọkwa na ọrụ because ọ ka ị ga-esi wee nye kidnap nwunye pastor, anybody for that matter, na-eme expect ka ị na Free, kedu ife anyị na-ekidnap ya for? So and nke a wee mekwanụ ha ụra wee buru ha, the woman wee nwee ike wee escape, wee jekwanụ wee kwuo, identify ya ndị so na ndị kidnap ya. Ihe a wee mee gịnị? Ha wee jide fa iji gosi ya na ife ọjọọ adịrọ mma. Anyị na-ekwu ya all the time. Mewe nke dị mma, emezina nke adịrọ mma. Kedu ife anyị na-ekidnapụrụ mmadụ for? Other things ị nwere ike ịlụ to make money, ma ọ bụrụ na ego ka ị chọrọ, to keep yourself busy or any other thing bịa ka ị chọọ ịga na-eme, ọ dị mma, instead of ịdị na-achọ otu ị ga-esi wee harm other people. So ejidego ha kịta, so fa na-aza ajụjụ dịrị fa. Then anyị na-ekene Chineke maka ya bụ ife ọlụ n'isi nye nwunye pastọ na ndị ọzọ ahụ kwa. Yes, ọ ya ọ bụ nke a gosi na ya bụ pastọ, ọ bụrụ obere ife. The kind of testimony a ga-enye n'ụlọ ụka ya nes ga-aka aka, because nya ọ na onwe ya Chineke eji gosi na ya na-alụ ọrụ n'isi onye ahụ. Ehe, ihe afụzi ife ya emekịta, ọ dịgo ka o si adị. Ịbata n'ụtụtụ a, gwa anyị filo na ya bụ akụkọ ka o si unfold now. Ee, a na-akọwa na the individuals dị involved, ejidesi isifa. Police si na ka ha batakwa n'aka na alawo ya bụla ha wee gụgbazie everybody once. Garuba Mamuni, 27, Yusuf Tali, Kabiru Muhammad, Chaibu Umar and Adamu Muhammad. Ndị a niile bụ ndị bụ the kidnappers n'isi onwe fa. Ka ha bata dị ụla from the Holy Ghost kadodo fadi afa na-alawo ya bụ ụla. Ehe, aka na-abụghọzi ofe ofe aka mgbe aka onye ọbụla sapere anya. Ọ dịgo ka o si adị. Ịbata n'ụtụtụ anyị, gwa anyị filo n'ihe niile aka o si ahụ food right about now. Yes, over the weekend, yeah, if actually somebody like Mercy Johnson and Roma, media practitioners, not just media practitioners, like movie practitioners, all from ndị nọ na-achọgharị fa. Onye nke a si side a na-attack, onye nke ọzọ esi the other side na-attack, ofu onye nọ one side na-akụsu nke ya, wee na-asị na ihe a na-akọwa na Mercy Johnson na-efekwa na-efe ọ ife ọ na-ekwu n'isi onwe ya, na onye a na-efekwa na-efe na-efesi ike. Ee, a na-azụzụ ya ka eke isi nwa nọ na-efe efe isi efe ịnọ mgbe ọ fere efe nwa. Mana ọ na-ekwu ihe ọ na-ekwu, na-ekwusi ike si na some of the things na-eme na the industry, ịghọtago, na Mercy Johnson ma anya ya n'isi onwe ya ịbụ na o kwusi okwu gụkwa ama nke Junior Pope si na Mercy Johnson masị ife niile na gịnị, kedu ka o esi wee ghara ịma based on otu o si adị. Ehe, nke ikpeazụ a ya observe ya na nwaanyị a na ọ na-efepụkwanụ sometimes now. Ee, ka ọ na-ekwu ya bụ ife, enwekwala another actress mapụtakwa na-ekwukwa, ịghọtago, na obi lewalụ ya bụ nwaanyị n'ọnya ma enya ji ekwukwa nke ikpeazụ a. O wee na-ekọwa ka o si wezie ya ozi back in the days, ya ji egote nri, ịghọtago, nri a ka o ji gote, instead of esi ya gote one meat, ọ sị ya gote two meat. Nna na wow, ka ebughị ya at the time na-ajụ onwe m, kedu ife na-eme na Nollywood? I need help in Nollywood as I'm talking to you now. Kedu ofu onye nọ one side na-ekwu, ịghọtago, na ọ na-efe efe, nke ọzọ na the other side na-ekwu na ọ si ya gote two meats instead of one meat? Nwanne m nwaanyị, biko, ka eke isi wee ife na-eme ndị Nollywood ka anyị wee na-agakwa n'iru steeti. Yeah, so edidikwa inebara anya amara ife na-eme na ya bụ Nollywood, apart from health challenges a na-enwe ebe ahụ and even death nke onye a Junior Pope na ndị ọzọ. This time around, we starting with Angela Indra nke Zubi and then from there now gazia to Mercy Johnson na ọ na-efezi efe. Then onye nke sịkwa na otu ọ si agote anụ na abụ ha chenye zụta n'ihe nwa na a asị na mmadụ na-akụzi ya nke ka esisi agote anụ na abụ instead of just okwu anụ egolo onwe ya na wow, ọgbọgwọ obere ife. The thing bụ one, enwego some fans pụta anụ wee na-asịfa ọsọkwa ya Mercy Johnson gbusisi unu ncha niile nya like ya nya ka like ya Mercy Johnson na o nwere ife ga-echange nyanwa ịkwụsị inene film Mercy Johnson n'isi ọsọ ihe sọrọ na-ekwu maka ya ma ọ gbasara ya. Mana anyị amaghịzị ka ihe niile asị ahụ food, kedu ka ha ga-esi wee prove some of the things fa na-ekwu, yọtago, ke ka ha ga-esi wee substantiate ife fa na-ekwu, because ọdọgoro just simple ikwu ihe at the end of the day. Ehe, onye nke kwu na ọ na-efe efe, o nwere mgbe o kwuru okwu evidence, mana onye nke sị na asị ya gote anụ na abụ, ọ sị na ya ji evidence, ya ji evidence anụ na-aba akwa ya gote. Why ya eji gwegwu ya gote anụ na-abụ all the way na theater nna ọba obele ife. It is unfolding this morning. Ịbatazie, gwa anyị filo na ya bụ ife ka o si unfold. Yes, ehe, anyị abata n'akụkọ Mr. Peter Obi ka o si wee jee tọọ oje nke ikpeazụ a, in as much as na ndị Ọhaneze ndị Igbo na-echizi warning nkịta, na-echikwu ya nke bụ warning ya malụ ka o si akwụkwọ okwu na gbasara ife ọlụ gasị and all of that. Ehe, based on ihe ọ na-ekwu gbasara Calabar, ụzọ connect Calabar na Lagos, ee, a na-ekwu okwu ya nke ikpeazụ a, nke ume anyị na-ekwu okwu ya nọkọta wee sị na Mr. Peter Obi na-atọ ọnụkwanụ a lot of Easterners against this government n'ọjọọ ọsọ nọkọta kwuo ofe ife ga-eme ka ndị si from South East chụgharịba this government led by President Bola Ahmed Tinubu. Mana ka ọ na-ekwu ya, o kwusie, a lot of people na-asị hie. The other day o kwuru ya nna, a lot of people kpọkwa hie na-asị nna selapụ Mr. Peter Obi aka, selapịa aka and all of that. Ka a na-ekwu selapịa aka, ọha na eze ndị Igbo wee mapụtawa ka onye si selapịa aka wee na-agwakwu ya, na-asị ya bros ya ma ka o si ekwu okwu ya, dị very careful otu o si ekwu ya bụ okwu, ka ihe niile a na-emekwa sef. Ọha na eze na-ekwukwali nke ha na-ekwu, wee jekwu ndị Ikwere wee sịfa nna ndị Ikwere na anyị ma ụnụ bụ ndị Igbo, ndị Igbo, ndị Ikwere sịfa taking time, ụnụ akpọkwara anyị ndị Igbo again. Akụkọ otikpọju, mana ka ife niile a na-eme, yọtago, Mr. Peter Obi jekwanụ Canada. This they said the Canada Canadian Canada, this they said the Canada Canadian mayor nọ na a particular event ebe nyanwa bụ the Labour Party flag bearer na 2023 presidential election nọ, yọtago, ewe kpọpụta the Canadian mayor ka o kwuo okwu ka ọ hụ Mr. Peter Obi, yọtago. Ehe, ọ na-ekwuzi okwu na the town hall meeting enwe Coalition of Nigerian Canadian Interest Group based in Canada to honor Obi. Ya ka ọ na-ekwu, o wee sị, "I went to Nigeria in 2007. I went to Lagos and I fell in love with the country. 2 years ago, I went back and once again I toured the country. Anytime you visit Nigeria, you are saying to yourself, 'When can I go back?'" Yọtago? That's the thing. Now, ọ na-agwa the former governor of Anambra State okwu, wee na-ekwu na ya jee Lagos wee fell in love, na onwe ka o esi wee jaa the former governor na ntị nke bụ na fall in love nwe ka isi wee gba ọkpa na Anambra ka ịma ka ya fall kwa another kind of love. Mana now, the Canadian man na-ekwukwa ife ọ na-ekwu, ọ sị that we've got one of the fastest growing Nigerian Canadian communities, and I've spoken with a few people here that are from Brampton, and then we have got a lot of exciting things going on. Mana in the process, yotago, ka ọ na-ekwu ihe a, ọ sị there's a lot of love for Nigeria in my city. Mana ọ na-ekwu okwu gbasara Mr. Peter Obi nọdụ ebe a na-etozi President Bola Ahmed Tinubu. Nwanne m nwaanyị, kedu ihe ị nwere ekwu na nke a, this kind of situation? Ọ bụrụ na ị nọ bịa na ịbụ onye Labour Party wee bịa, yotago, as obedient ịbụ wee na-support, kedu ife ị ga-agwa this man based on ife o mere ka anyị wee na-agakwa n'ihu still? Well, maybe ọ nwere ka a ga-esi wee pụtawa ya, but ihe agara bụ first bụ ịọnọ Peter Obi ka agawa bụ so ka ha and the process imezie na wee misirezie the whole thing together. Mana nsogbu adịrọ, ihe ha chanye ka bụ Nigeria, ịghọta, and for the part na ọ sị at least na one part ebe a na-emekwa ọfụma. Ee, ọ dịkwa mma ị na-ewe, even though na ọ bụrụ na ọ sịrọ na side nke Mr. Peter Obi chere side nke ọnụ ọfụ maka ya na oruozi onu ahụ odo a na-eme expect ka ihe niile ọ na-ekwu ebe a bụrụ ihe gbasara Mr. Peter Obi Obi, na ife ndị o megasị, ịghọta, for the fact na ọ ka a na-ọnọ na the occasion. The Mana occasion. Ebe ọ adịzịrị ma nke eme na Lagos, ma nke Mr. Tinubu mee, ma ihe ndị ọzọ niile, ọ nsogbu adịrọ na ha ncha niile, ọ ka bụkwa na Naijiria. Adọrọ m chọọ na nsogbu adịrọ, because na ka ọ na-eme ya, MC bịa ya na-akụ na-emetụ aka na ego na-asị ọga ka ihe ị na-emezi ya na ọga ya uche gị dị na ya. Mana ka ọ na-eme ihe a, dị bad achọla ịma ọ na-ekwukwu ihe ọ na-ekwu still. Ya, ihe mere MC na-ajụzi onwe ya esi na ego ole ka akwụ this man. Anyway, ọ dịgo ka o si adị. Ịbata n'ụtụtụ a, itile anyị ọnụ na ya bụ okwu, because one thing I ga-amụta here is that we are one in the eyes of the international community. Ndị a na-afụ anyị as one. Inwe ike feel na ha nwasị na ha na-eseparate mmalụ ndị nke bụ ndị Igbo na ndị nke bụ ndị Yoruba n'anya fa. Ihe tago ihe anyị bụ ndị China na ndị Korea, they can't tell the difference. Yes. Akụkọ otikpọju, it is unfolding this morning. Ịbatazi, etile anyị ọnụ na ya bụ okwu ka o si unfold now. Akụkọ ọzọ anyị ji wee mabata n'ụtụtụ a wee bụrụ ihe a sị na ihe a na-eme so much na barracks across Nigeria, na ọ bụ normal thing n'anya ndị mmadụ, mana o nwere a particular soldier e dismiss. Kedu ife eji wee dismiss ya? O wee bụrụ because of the activities of the other room, a situation whereby bịa na-abịa nwezie indiscipline in the matter. Ehe, onye anyị na-agwa gị okwu ya kịta afọ yọtago, a soja akpọpụtara ya yọtago, wee na-ajụ ya ajụjụ by ihe niile a. One, asị no indecent professional misconduct and having the activities of the other room with a fellow soldier's wife. At the end of the day, has no contravenes section 79 and 93 of Armed Forces Act, CAP A20, Laws of the Federation of Nigeria 20, 2004. Yotago, ehe, ka a na-ekwu ihe niile a, e dismiss ya, o bulu placard ebe ọ dere afịa wee na-ekwu the reason eji wee dismiss ya. Inezi anya efu the heat na-agbanya nwa bụ the man, or the exact heat nọ na-agba ya na the other room that day. Now, ka a na-ajụsi ihe niile a, they said this soldier being dismissed by the Nigerian Army after he was found guilty of having activities of the other room with a wife of a fellow soldier. Now, Odemma Nyanwa Imi Ifa. He was a lance corporal. He was dismissed during the week of 231 Battalion in Biu in Borno State. His dismissal is expected to serve as a deterrent to other soldiers involved in the act, though na ihe a bụ a common thing na barracks. So here na-akọwa ma nwanne m nwaanyị ka isi wee fefe na-aga on this morning ka anyị wee na-agakwadoro still. Well, ihe according to ihe ha na-ekwu ebe ahụ, a na-akọwa that na enwekwanụ law dị against this ụdịrị ife a na ime ebe ahụ, na onye ahụ mee ya na a ga-edismiss ya without inyere ya the honor ekwesịrị inye ya ma ọ bụrụ na ọ na-agalụ, ọ na-analụ onwe ya maybe retirement or something like that. And in case of this man, a na-akọwa na nke ya adịgo like too much, na ọ ihe ọ na-eme all the time. So maybe na ejide gị ihe karịrị once or twice, o mee ya bụ ife sa wee sị ka ewepụta ya na wee were wee gosi example. Yes, because na ọ gafego isi ka agbara alụbụ ya, because na most times ijukwara onwe sị gị na ekwensu na ọnwụnwa nwalia ife ahụ, but I think ha take go enough ijide like no, ị ga-enye anyị efe ebe a, ha wee wepụtazie ya to show it like this. But ya bụ ife adịrọ mma. Ịgawa na ndị gị na fa bụ colleague, gị na ha na-alụkọ ọrụ, ma ndị gị na ha bụ friends, ị ga na-eme ha ụdịrị ife a. So ka onye ọbụla kpachapụ anya, ibe na ụmụ nwaanyị nwa sef, ee, whether ma nwe ọ na-anwa ma ọ na-ada agwa, ka ha na-adị at least faithful, see that na ihe ọ ga-eweta at last a ga-abụrụ ezigbo ife. Anyway, the thing there is, all ife a na-eme mmadụ soldiers na-agbakwasị ije a particular mission together. Enwere ike ife a mezie, ọsị, "Don't worry, ka ije mission ọzọ." Eluzie there, ndị kwesị ikwu together akwụrụzie against each other. Ọ ihe ọ bụ. So in as much as anyị ga-amụtakwa ife from ife a mee between them, because na ka anyị na-ekwu ihe niile a, it is also happening amongst us civilians. Yotago, ehe, so we must learn a thing or two from it. Mana ịbatazie n'ụtụtụ anyị gwa ife ilo n'ihe niile a. Kịta afọ Classic ga-akọrọ anyị one or two ka anyị wee na-agagbu n'iru still. Classic. Okay, so akụkọ anyị nwere ebe a wee bụrụ a man galụ na bank ịga mee transaction ya, so wee park ya bike ya ebe ahụ. According to him, ọ na-akọwa that na ya pakichakwala ya ọfụma otu esi wee gwa ya, ndị security n'ebe a si wee gwa ya park ya the bike. So ka ya na bachazi n'ime, mechazie ihe, pụtazi, ọ bụrụzie na ya afụrọzi the motorcycle. The man wee break ya down, wee na-ajụzi na mekwa na ya followchakwa process asịsị wee mee ihe a, kezi ihe mee ejikwa wee zuru moto ihe na cycle ya. And so wesịkwa ha ka a gaa ka eje check wee fụ the cameras dị ebe a ka ama ma enwere ike itrace mụ otu the whole thing si Onye wee bululi anụ a na- Yes. So ewee nenekwa fụkwa otu esi wee burukwa the motor cycle, but ka ezigbo effort a na-eme ka e wee Chọtakwazị ya. Chọtakwala ya. Ya o nwere effort a na-eme, so wee nọrọ ebe a wee na-ebelụ ha akwa na bankị, na-asị ha ka eze ka esi wee gba nkịtị otu a wee zuru motorcycle ya, and enwekwana ihe a na-eme about it, seeing that na Africa really that na-ezuru ya ya bụ Ezu. ori. Anyway, the thing there, oh yeah, but some banks put yourself in their small space and I call again that you park when you park at owner's Owner's risk. risk. But the thing is that a customer belly is with you now, there should be measures to protect such a person. Or your more feel in that manner. And ka ọ dịzi otu a, ha kwesịrị help out in investigating ka e wee chọtakwa onye a, ee, ka e wee mara ife eme. Mana in the process, ị na-anya ọfụma, ifu na enwere ike this individual now nwere ike onwe dị ihe ọbịa na ya bụ bank wee mee in the first place, e eji wee trace nwunye back, wee nweta ọ bụrụ a customer, anything, not somebody target ya at the end. So the reason why even security in banks should be very careful about this kind of situation. Ekwugo, yes, na at owner's risk, but at the time you still want to, you need to watch out for your clients that ime business with you. Anyway, bata na this morning, gwa anyị filo na ya befe ka anyị na-agakwa n'iru still. Okay, so another kind were ebe a wee bụrụ a lady galo club. So wee lụọ ebe ahụ wee order mmanya, wee chee wee sị na ya che na the mmanya bụ 1,300 naira, without knowing that na asị na agara ya nọ 1.3 million naira. So wee ṅụcha the mmanya, o wezie ka ewetara ya bill ka ọ kụzie, wee na-asị, "Ah ah, echekwa na waiter bịara ebe a sị ya nọ 1.1300 naira." Wee na-asị ya nọ 1 million, 1.3 million naira ka a gwara ya dị mmanya nọ. O wee nọ n'ebe ahụ ya na the waiter wee na drag the whole thing. O wee na-ebe ma akọ wee na-akọ kedu ihe a ga-eme ka ga-esi wee kwụ ụgwọ. One point. Nke a si n'isi onwe ya ka isi ṅụbazie without ị na-anya ọfụma mara ihe agwa gị. Ana na-agwa na enwekwa label na ya oche na osi na ya che nọ 1300 ka afọ na arụ ya. Anyway, ọ dịgo ka o esi dị. Weta na onwe ya nwekwa ike mara ụmụ agba ya nkịtị ọjọọ ego 1000 nkaba without egwu ya properly. Egwu ya 1.3 point n'ọnyanwa bụ ihe ị ga-akwụ madam n'oge kwupụ ya bụ ife. Mana Mana dịka ụfọdụ na-ekwu, somewhere like na the waiter kwesịrị inye the person ọ na-asa abụ dị mmanya anya malụ ma ọ kwesịrị ịkwụ ụdịrị, ọ ga-akwụnwu ụdịrị ụgwọ ụgwọ a ahụ. Before wee Ọ bụrụ ife ahụ ya ị na-ekwu before the anyị na-ekwu before onye ahụ eje gotecha ihe dị expensive yiricha iche na o jide aka of money. Money, The reason eji wee nwee situation whereby na poor people pretend to be rich to remain poor, and then rich people pretending to be poor to keep to remain rich at the end of the day. If is a crazy cycle. Even rich people now, they're very careful about the way they spend money too. Mana ịbatazie this morning, ebe anyị filo n'ihe niile akụsi ahụ unfold right about now. Yes, m ga-eji one or two wee sachelu gị ka i wee nwee ike wee bata, and akụkọ anyị ji emechi ya wee bụrụ akụkọ gbasalụ the billionaire Arthur Eze. O nyelu Nigerians advice, ịghọtago, sịkwa biko si support or President Bola Tinubu. Ọ na-praise his inclusive approach to governance. Ọ na-praise a lot of things Mr. President Tinubu na-eme for Nigeria today. Now, also, Tinubu has no boundary. If you go to Abuja, you will see Wike, an Igbo man, as minister. Umahi, Igbo man, as minister. No boundaries. All these type of people we want. No yawa, be or on a very good day. So, or say Nigerians that after 8 years, things will change. He says that, starting from now, that things will continue to change. I'll say, I beg everybody to support him before we die. Or nke a ka mụa nọzi na-esi hie kezi die no doesn't the matter. Now, but the thing, but now, make this statement, you have to go na a particular place, celebrate the 65, 65th birthday of a Reverend Father who goes by the name Patrick Alumuku na St. Louis Church, na Abuja ka ọ nọ wee kwuo okwu niile a wee na-akọwa ife niile a, say that Nigerians should support Mr. Tinubu because I think he's looking at him as the you know the only hope we have now. O ji wee kwuo ya bụ okwu, mana ka ihe nwee ekwu na ya ka iwe na-agakwa n'iru still. Well, ọ na-ekwukwa otu o si wee fụ na otu o si wee chee ọ ga-esi wee dị mma, Mma. Because n'ife anyị chọrọ bụ otu Naijiria ga-esi wee dịrị anyị mma. Onye ọbụla na-achị nụ once ọ na-emekwa nke dị mma na-afụ that na onye ọbụla dị included na the government. Ịghọta na ọ bụrụ for just one particular people or one side. Yes. Ọ ihe because na onwere ọ one person ahụ bụ ife ga-anọkwa n'isi ahụ, but ọ nọrọ ebe ahụ fụ that na Nigeria niile na onye ọbụla nwetara ihe o kwesịrị inweta. Nweta. Yes, as a onye Nigeria, then every party adịkwa otu, enye ha oke nke ha otu ọ ga-esi wee dịrị ha mma. So I think na ihe ọ na-achọ ịkọwa and na otu o si wee fụ ma ikwuo dịka o si wee nye example na ọ na-afụ that na o include other tribes na gọọmenti ihe a na-eme. So ọ ya maka ọ na-akọwa. I think na ọ mekwa sense n'ihe ọ na Ekwu. So ọ na-afụtakwa ya na with time na things will get better, otu o si wee fụ the administration o si operate nke ikpeazụ a. But ịbata n'ụtụtụ a, gwa anyị filo n'ihe niile ka o si ahụ unfold right about now. Lote na ị ga-join nwaanyị na Facebook at ebe ọ na-adị 103.5 FM. Drop your comment on the comment section of the live video. You can send SMS or WhatsApp messages on 08096661035. Ngwa, becha anyị na-apụ ụta afọ na 07034459334. 07045592210. Let's hear from you now. Hello. Yes, good morning. Welcome, my brother. Keke ime n'ụtụtụ a? Ewe. Yeah, Indawoski, nene ya jide, my brother. Nnọọ. Ya ka m na-agwagoro ya, gaga mkposazi ọ bụ nke anọzi nke ikpeazụ a. Ọ ya ọ ife ọ bụ, my brother. Professor, good morning. Nnọọ, my brother. Okay. Ife na-abụ ana m achọ ka m jide ya bido nke busie ofu bụ nke atọ Ezenukwu kwuru ọ bụ ya. He's being sarcastic, very, very sarcastic. That's a big fat sarcasm, but it's okay. Ọ dị ka ya sị that na tribalistic action, onye na-eme dị tribalistic, ọ dịkakwazi adịa a little bit like to be for political sake, then praise there, put something that's supposed to be a priority. Ee, onye mezi anya ọ na ọdịka na-etu a ada enwere ọkụ apụta sị, "I will fire you, I will water you with water." Basic amenities, things people should take basic. Ee, ọ bụ na eme nwozi ya onwe mmanụ kata okwu onye tara ya squeeze anya in a little bit, a praise here. That is the depth and the fatness of our mediocrity. So that's nke a aga. Chọrọ m ikwube nke ekwube. Another one dị ka ibie wee bụrụ that part of ebe bank apụasị gị parking of vehicle is at owner's risk. Ọ dị very, very laughable. So unu nwere ike ise with the CCTV camera. Now, ewee dị nene CCTV footage. Ewee kwe ebe ga-ama bịa tinye aka bụ n'ọnwa mmadụ na-awa. Securities anọlụsịa mmesie nyefe salary. No, you can't satisfy a customer bịa patronize gị. Because ọ mmadụ bụ na-asị azụ. Mmadụ bụ na-asị azụrọ. Ọ ife ọ bụ. Ọ bụrụ na every single one of those customers are being treated like manager bank, therefore it's their priority to safeguard the interest of their customers. From my own honest opinion, I think that bank should go to that man by the upper. You know what I go? Okay. It shows their mediocrity. You understand? Okay. So that is it. All be very, very annoying as a matter of fact. We should sit up in this country. We should sit up and stop being the playing truant. If opening the Bible, kwuru na whatever you find your heart, your hand doing, you should do it Do well. it well, yes. Ọ bụrụ na farmer na farmer na secure people's property. Back, Dalo. Thank you. Yes, let's hear from you right about now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hey, oke ọgọ na-ewere ajide, nnọọ. Hey, elugo, nnọọ. Welcome, sir. Ee, ọ stepụkwa out, ọ gafe abata kịta afọ na-aga n'iru sa o. Ọ gafe atụ down. Ọ dị ka ọfụ gị nwee ka o si dọji ya ifele na-eme ya. Ọ gafe abata, my brother. Okay, nnọọ. My brother. Ewe, ọkwa eziokwu. Hey. Ewe, mba, nọ nọ acha m nọ n'ala ofe nke aka nọ mee ihe niile. Ah, nsogbu arọ. Just lotegodo ọha na eze afa gị na ebe isi akpọ ka ị gaba n'igolu, emesịa ya kpakwazie nke ahụ. Yes, ịghọtago. Ọ dịgo ka o esi dị, my brother. Ọ ife ọ bụ, gaba n'iru o. Emesizie ha ga-abatakwa, just tile anyị ọnụ n'okwu, my brother. Nsogbu arụrọ, gaba n'iru sa, tile anyị ọnụ n'okwu. Yes. Okay. Nke ọzọ bụ pastọ mere ebere si na-abụ nwunye mmadụ kpọka ekpere obere o nyere pastọ pastọri wee gbara ya ebe ahụ wee buru ha. Chineke nara ekele. Ọ ife ọ bụ. Ebe a ka ndị mmụọ ji esi na-ebe ha ụra nọgide ya na-akpọ. Nnọọ, gaba n'iru o. Oke, ka m na-asị ka Chineke nna gozi anyị niile tata n'aha Jizọs. Amen. Agbaga m jide. Ọrụ a na-agba ụgbọ ọ na-ata Onwe dị. Gaba n'iru. Ka Chineke arọ n'ebe arọ ọ dịbụ adị gọzie ya na ezinụlọ ya, ọ ga-abụ ezigbo nwoke na ezinụlọ ya, ọ ga-agọzi nwunye ya, ọ ga-abụ a blessing ebe ọ bụla ọ nwetara onwe ya, ọ Yes. ga-abụ ngọzi n'aha Jizọs. Amen. So, m na-etinye ọnụ na ihe m gbasara nke that part na-atụfadị. Ịghọtago? Ọ bụrụ na na-enwe onye nke Chineke, Yes. ọ nwunye a pastọ, onye na-ejeru Chineke nna ozi na ife anwa. Ịghọtago? Nke a bụrụ nke ga-enyechebe ego n'ọjọ banye n'ime ya nweta ọkpọke n'afọ ebe ahụ. Holy of Holies ya n'ime Holy of Holies weje kpapụta kpapụta oke o si. Wee kpọfuo Chineke na tutu niile nke chi anya. Yes. O wee si n'igwe nke afọ wee gbadata. Wee zipụ ndị mmụọ ozi ọjọọ kụọ ndị ahụ ụla. Nya ya. Ọ bụla obele ife. Chineke wee were ọnọdụ. So ka Chineke mere ihe anụ a ka ọ nara ekele n'aha Jizọs. Amen. So wee na-ekwu maka onye paakịrị baik ya na bank. Biko, akụkọ ahụ ajọka. Yes. Ọ kwesịrọ. Nna asị biko ka ha nwee ike sosi akakwa gbasie mbọ ike bụ baik ya, that man baik ya. Yes. Because ọkwa maka ọ dịzi n'aka ndị security agwaghị ya ebe ọ ga-apak, ọ paakị ya baala onwe ya n'ime bank, mebe ihe ọbịa wepụtasị ya ọfụ ọfịa, and the camera gosikwa etu esi wee zuru ya. So ha ga-eji esọrọ ya baik ya. Ọ ife ọ bụ. Ọ ekwesịrị na ha ga-eme ife ahụ. Ngwa, ndalụ nwanne m nwaanyị o. Thank you so much. Ga-abatakwa ọzọ. No, nwere. Thank you so much for joining us this morning. Once again, the numbers: 07034459334. 07045592210. Let's hear from you now. Hello. Hey. Nobody agide? Yeah? No, Professor. Indawoski. Good morning, sir. Udo dịrị ụnụ. Nnọọ. Prọfesọ bịara n'ụtụtụ a, Jizọs bigi gbanụ onye Na-amarị ya kpọrọ ya small boy. Ya tago ọgbakọ obele ife. Chukwu dị ebube. Yes. Ana m ekele ya, na-eweliri ya aka elu. Ha bịara eme pastọ arrest, nwaanyị abaa na m ime the holy of holy, ọ Sancho Santeru Ya tago. wee kpọkuwe Jehova dịka Elija kpọkuru ya mgbe ahụ. Ee, ndị alụsị ebe ahụ bịara imekpa ya ahụ, Chineke wee pụta wee gbadata n'ike na ebe wee gbanyere ndị a bi. Nna anyị, ụdị ihe ahụ ihere atọwa m ntị tabeta. Ọ ihe ọ bụ, Prọfesọ. Ime nke a atọgburu m. This time of day, ihe na-egbu ugwu m. Ana m ajụ Chukwu rụrụ ọrụ a, ya daalụ, Yes. because without signs and wonders, people will not believe that there is power of God. Yes. Ịghọtagbuo? Mm. So ana m eweli Jizọs aka elu tupu ekpukporo gị okwu. Ee, ma ana m ekele onye ọbụla ee na-atụ ọnwụ a ga-adịrị anyị na mma dịka wiiki anyị banyere ma jomoko jomoko gọọ ife maazị Ukwu agụụ ma anụ olu ya. Chineke gọzibe ụnụ mata metal. Hey, ee, ma Professor. chakazi unu ma Classic of the Niger. Ọ ga-adịrị anyị Ọ dị ka ịchọ ka ngị na Mongo Park nwee problem na. Amen. Professor, daalụ. Thank you so much for Thank joining us you. this morning. Eh? Ikpegidezi ekpere lute ebe classic nọ na-echezikwa afa classic. Eh? Mongo Park na-ewekwa iwe ọkụ o. Let's O jomoko jomoko bụ afa m o. Welcome, sir. Hey, metal akụkọ. ekpochi. Nya ya otu kpọkịrịkpọ ọba obele ife. Ọ na-agụ ọdịkata Chineke egosi na ya ka bụ Chineke wee luo echi. Na ife ọ bụ. Chineke anyị ada agbanwe agbanwe. Ee, ndị na-atụkwasịghị obi na Chineke, gwa ka m atụkwasị obi na Chineke na o nwere ife ọ na-apụrụ imenụ. Ọ ya ọ bụ. Ee, ịfụlụ ya automatic prayer ọ zara ya onye ejiri na-apụ nwunye ya. Ee. Nke akwụkwọ kịta na aka nwere rie pastọ. Ee, aka nwere because ọmụmụ a na-aga sị onwe n'igwe ndị pastọ na-eme igwe nke a pastọ pastọ nke ero ya ọ divine call ka o nwee call ya divine call. Na ife ọ bụ. Maka ọ nọ divine call Chineke esi etu wee ti ya ekpere. Yes. Ee, wee nwere oke ụlọ wee tụọ alụfa. Ee, nna atụba prọfesọ n'ogidi. Chineke mere ike ya nara otito. Amen. Mere mgbe dị na-eme ka ndị mmadụ mmadụ na Chineke nwere ike. Ọ ife ọ bụ. Karịa ife niile. Ee, Daalụ. Chineke nna m udo dịrị gị n'elu kasị elu. Aja machine ebe ahụ iburu nke ya. Ọgbache niile ajọchi afọ. So n'aka evangelist pastor Ogochukwu Chukwu, aha, ife o kwuru ọ kwesịrị ndị bankị a ji eburu machine ọzọ bụ ya o. Aha. Nke a bụ at your own risk. Aha. Mba, ọ at the bank Risk. Aha. Bank egote because gọnwa a-confirm na ọ bụ machine. Wee bata ebe a. Nwere camera abụ onye buru ya nụ. Aha. Ọ bank achọ eweta ya. Nsogbu adịrọ. Etu ka ọ ya ọ adịrị anyị mma o. Yes, o. Aha Jizọs onye nwe anyị. Amen. Daalụ Jomoko Jomoko. Thank you. Let's hear from you now. 07034459334. 07045592210. Let's hear from you now. Hello. Hello, good morning this morning, Metal and Classic. Good morning, my Good brother. morning. Keke ime n'ụtụtụ a. I dị na mma. No. Mma. Ana m e-celebrate otu ndị na-e-celebrate n'ụbọchị taa. Yes. Na-asị ka Chineke gọzie onye ọbụla. Ya na kwaka m in the account. In the name of Jesus. Amen. Jide my brother, ya. Gwazi ọha na eze afa gị na ebe isi akpọ ka ị gaba n'iru sa o. Okay, ọ mụ nwa ka a na-akpọ akụ na-akpọ. Esi m ofe anyị agụzi igwe akpọ. Gaba n'iru sa. Ee, ebe m chọrọ itinye ọnụ mbụ, ee, onye amị ahụ ebitinye ike. Ọ dị very very important. Metal ịpụta ebe esendịrị ndị amị ife ihe anaghị eme ụmụ nwaanyị ya bụ ndị obodo ahụ ebe the way esiba handụrụcha ndị mmadụ ma nwunye mmadụ is very surprised. So ọ bụrụ na ndị amị ga-eji aka dị otu a wee gaba, ọ ga-ehelp ị na stop some of the men ndị amị na-eme na ebe ejidere ha ọrụ. Gwazie m na ọ bụrụ nọ country na country na amị eje ebe ahụ ha tụrụ aha ejiri echekwa nwaanyị, ọ ya bụ na na country ha nọ, country ọ bụ na ndị amị ha na-arụ ndị akwamiko, country anọghị ya because na ihe ahụ very big problem. So ihe ahụ emere dị mma. Abịa na nke Peter Obi kwu maka ihe Peter Obi kwuru nke Tinubu ekwuru ihe ha, so mmadụ ije Taiwan na China ma ọ bụ ihe mgba nke akwụkwọ n'ofu ihe tiwepụgodi sentimental n'ihe ọbụla a na-eme. Ee, onye ọbụla batagodiri n'ọchịchị kwesịgodiri ka onye win maka ọ dịghị izi. Abi. Naijiria wụkwa n'ebe ọ na-abụ ee seletie ihe ọ sọzị ndị na-ekwu ihe a ga-emezu anyị etozie dịka otu aka eze si were kwu. Ee, o kwesịkwara na anyị mekwa anya n'ihe a anyị ahụ na okwu okenye. Ee, ọ bụghị ọ dịghị sentimental, ọ bịabụ that na o nwere ihe ọ bụ na Tinubu wee mee kama onye win, onye jikwara mma n'isi ya na awa. So asị anyị ejiri nwayọ na-eso ya hụ na ya nwere ike inweta the dividend of democracy n'aka ya. Ọkwa n'ihe dị mma na-ekwu and I like na so nke Peter Obi adị na surprise ọ na-eme mmiri presi o nwere ego eji apụta ekwuketa okwu ekwurugara ihe ọzọ. Ọ bịabụ na ọlaiki Peter Obi, yes. Kama na okwu na-eweta okwu. No problem. Daalụ. Daalụ, my brother. Thank you so much for Thank joining you. us this morning. Yes, let's hear from you. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Oh, Classic and Metal. Yes, good morning, my Good brother. morning. Morning, get good now. We thank the Adị Lord. mma. Okay. Metal, no, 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 no. Megodi ajide, my brother. No. No, no, no. I am not my brother. Classic, get you man. Ọ dị mma. Oh, ihe mere mụ atọmụtọ ịfụ nwoke nne dị ka ọ nabata gba ọsọ. Ụba agbọrọkwa m ọsọ. No. m na-ekwu ha. Oke ọgọ, nnọọ, gaba n'iru o. Ah, dịka obi adịgo m mma. Ee, na classic. Obi dị m mma na esi amụ ọgwụ. Maka ọtụ ụbọchị abatara m n'afọ na ahụ adịghị, ana m ebugharị ya. Yeah, my brother. Just tell anyị ọnụ n'okwu ihe na-eme taa o. Ebe m na-etinye ọnụ bụ gbasara onye pastọ e kidnap. Aka m nwere ezigbo pastọ. Because aka m nwere ezigbo nke ekwuru nke dị m ụtọ na ntị, ọ bụrụ na ọ tigburu nwunye, tigbuo nke nwanne, zuo ori, zuo ndị chọọchị ori. Azụ aka m nwere ndị ka nwa ndị nwachukwu ọfụma ekpekpere God asa ya ekpere. Your God mezie fa arahụla mmiri nwanyị mes flex flex cap. Ekpere Chukwu na nke ahụ. Ma abịazie na ndị na-eze ndị Igbo na-akpọ Peter Obi afa, onye ọbụla nọrọ onwe ya o. Na Peter Obi si atry his possible best na anyị Igbo anyị ọfụma. Ekwu enwere ebe kwesịrị ị na-ekwu ụgwọ ọbụla ọbụla gbasara ebe Peter Obi nọ. Na agbata ebe o chere onye kwuola okwu nkọrọ kọfị ihe ọzọ. Ọ na-emebe mmebi ihe nwere ha lọtara wepụta na steeti. Onye kọrọ kọrọ jebe. Kelere m nwoke dị nwoke. Daalụ, my brother. Kele mama nnekwu ha. Nwoke ahụ na ndị Jizọs kelekwuru na ya batara ndị etiti ya. Nsogbu arọ. Thank you so much. Nwoke nne oji mere ofe eke a. Ana m atụkwasịrị ya mmadụ kwuru mmadụ. Amen. Ana m ekene gị na agba na ọ dịrị na mma n'afọ Jizọs. Amen. Daalụ, my brother. Thank you so Thank much for you. joining us this morning. Ka anyị nụnụ from you. Kedu ihe nwere ikwu? Hello. Excellency. Chai. Nnukwu Anyị kọrọ gọvanọ eze anụ mba mmadụ. Negodi ajide, my brother. Nnọọ o. Ga-edozi klaasị nwa ọnụ ụkwa. Good morning, sir. Nwetara ọ gbajie ndị gọvanọ. Ọ ife ọ bụ. Ọ ife ọ bụ. Nnukwu prophet. Prophet ihe mere na-abalị na Okay. Gaba n'iru, sir. Anọ m in town at this point in time. Nsogbu arọ. Well, I had a very ebe m nwere interest in shop na that ihe ahụ mere na that light ahụ enwere na old street. So, uche nwunye pastor e kidnap. Na aka ofe na so adị m actually isi na ka ndị ọkame nwee repentance this in heart. Spirit. Mara Chineke na-arụ ọrụ. So na ebe mụ nwere Okwu ikwu. ebe mụ nweta nwere this interest as Mrs. Doctor. Mrs. Evangelist. Engineer. Professor. Ụgwọ ya nwaanyị ekpere ọ na-anụ nke ọ na-ejiri maka okwu ahụ. So, na-ekele ma nnukwu na-ata aka. So, unu extend ara my visit to her. So, unu nwa na-arụkwa ọrụ na media. Na etu unu si enye anyị ka anyị mara ihe na-eme because every place is grounded. But unu na-ewe many people say no. So, I think you go to unu ebe ahụ na redio ahụ na 103.5. Daalụ, my brother. Thank you so much for Thank joining us you. this morning. Let's hear from you now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hello, Mr. Nakasi. Us this morning. Let's hear from you now. Kedu ihe ị nwere ikwu n'ihe niile a? Hello. Hello, Mr. Nakasi. I call back. Welcome back, my brother. Oh. Yeah. Ah, ụmụ nwoke a na-agba akụ na-atọ n'ofe a na-agụzi Igbo. Gaba n'iru, sir. Ah, aga m ebido na nwata nwa agbọghọ ka ọ bụ onye jere ṅụ wine 1.3 million. Nwata ihe nke a dị ka ọ bụ onye jere ṅụ wine 1.3 million. Nwata ihe nke a dịkwa very laughable. Ọ ife ọ bụ. Ọ bụ ihe anakwa m agba traffic, ọ bụ na nwoke nna obi ma ọ bụ ugwu ugwu mmiri na-arị ugwu kpọrọ ya gawa ebe ha na-aga arụ ya tinyekwa aka na nke mmiri, ha pụọla ọsọ. Maka ha ga-akwụkwọ ya. Mgbe a gwazie classic ya sa efele ya biko. Na nke pastọ atọpụtara nwunye n'aka pastọ na amara Chineke. Anyị na-ekele Chineke onye ọ ga-ezi mụ ime ihe dị otu a. Ọ bụ ezie na ụdị ihe dị otu a na-anọkete mee mana nke a bụkwa anọta wa na Naijiria nwa aka otu. So ndị meke na-apụ mmadụ la nso ụlọ ifotachita aga jide ha. Church is not free. And anyị na-ekele Chineke n'ebe ọ dị ukwuu n'aha Jizọs. Amen. Daalụ, my brother. Thank you. Thank you Thank so much for you. joining us again. Anyị nweta message n'aka nke a na-abịa n'aka Mommy Gosi Ife, Chibuifem and Somachukwu. from Nkwere Ogidi. Ọ sị, good morning, Metal and Classic baby. Ọ sị, my take on those that carried someone's machine, they will never go unpunished. But please return that machine. Okay, thank you so much for joining us this morning. Hello. Hello, sir. Metal. Yes, welcome back, my sister. Thank you, sir. No. Ọgọstị Fesiti atala azụ. Gaba n'iru o. So, etinye na nke anọ a na-agwa Peter Obi. Kasị ha biko nnọọ ee adụọ m aba ha na-akpọta Peter Obi afa. Okay. Na a na-agwa Peter Obi. Kasị ha biko nnọọ ee adụọ m aba ha na-akpọta Peter Obi afa. Okay. Metal. Amamichekọta na dịpụ ụlọ na gọọmenti kịta anụnwa na na-ehe gwa sekta ka agbasa ezigbo okwu. Ezigbo okwu na-agbasa ntị ụka. Yes. Ịghọtago? Mana o kwesịrị na ọ ga-adị ha ncha niile abụsịgolo okenye. Ha ncha niile abụsịgolo okenye. Tupu ịghọtago nduzi ya ma cheto site na ha amaghị isu anyị. Ha si na nke a efele na nke a si na nke a efele na nke a. Ịghọtago ụdị ife a. Ha ga na ndị mmadụ ga ọ gbasa ọsọ vidio ndị a ka ha na-anụ okwu ya. Ha akwana wee nụ nke ndị mmadụ na-esita ebe dị iche iche. Against them. Against ife a na-eme, people adịrọ ha ki. Ọ dịka na onu vidio dị ka ha na-anụ. Ọ bụ na ha nụ nke ndị ọzọ. Yes. Thank you very much. Daalụ nwanne m nwaanyị. Thank you so much for joining us. Ah, Hello. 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 Mama. Ehe. Sọsọ one minute ka anyị nwezikwa. Ee, nwoke nnukwu. Happy birthday. Yes. Mana ihe na-ewe m iwe. Ọ bịa ọ gwụcha ibe m na-ekwu udo dịrị unu niile na Amen. Mama Daalụ, thank you so much for joining us this morning. Ma ọ bụrụ na ị jelu birthday a na a ga-enye gị anụ a kpọrọ nkụ na-eju ọnụ on a very good day. Ama akọwalụ gị o. Maka ọma. N'ọwa anụ kpọrọ nkụ na-eju ọnụ ka ị na-alike. Anyway, we might just take one because pastor e kidnap nwunye ụmụ ihe niile a advice atụ eze na ọ dịgo ka o si adị this morning, and this is the spot where we begin to call it a day on this particular edition of Bit Splash Nebona at 103.5 FM. Till we meet again, ọkwanụ mụ nwa ka a na-akpọ metalụ. Go well for classic. Yes. Ọma ntezi aka Chaka ga-egwu ihe a na-agwa gị ka o si adị n'ime ka o si mee. Till we meet again. Shalom. Yeah. I know you hear it all the time, but this